Two, one, two, check. Call me the yarn nature. Oh, Nani dance, holy taco say. Sir, Olisa Meka account ID loaded ka ent loaded. Dokwa Jagana. Nwamba no, nwamba no. Afa dị egwu bụ 100 billion afa nnukwu ego. Olisa gọzie mụ na my men with nnukwu ego. Anyị bata occasion, yes, aka na-ekwu ya bọba ego and I bọta money for 4 hours, aka na-atụfu ego. Hey, enyere gị 1 million irie, 2 million irie, Chukwu nyezie gị 100 billion isie, mgbaricha anya ka m fụ. Obi ihe obi, obi abaghịwa, ngwa ya ọba Chukwu ka onye gị ndụ na gị nni. Hey, ifuru disie, onye ọbụla na-agba mbọ ga-eso nweta. Maka na ịkpata ego ị bụrụ big boy, onye ọbụla chọọ ka unu sekọ foto chaka m. Give me chance, I want to make money. Olisa nyeze mụ na my men na Latin nnukwu ego. Money fine boy, ọkwa ego bụ fine boy. Ijide money nwenu joy. Let's go ka nkọlụ na ije mụ na odogwu. My chairman nwere good heart. Anything ọbụla ọ na-eme na-esi from inside his heart. My chairman na-ezu ike, kpọọ ya sịa na m nwee show. Ọkpọ bank manager ya sịa nwoke m butelu m ego. Latest Hilux ka eji wee bula ego land ya na his house. Ọ bịarutesi m ọkwa tata. M na-atụ gị ego ị na-bounce obido tụba dollar, tụba dollar, ọkụta tụba pounds. Mbịa chọpụta na onwe ife dị iche na dollar na pounds. Dollar na-ajụ oyi mana pounds na-achụ ajọ mmụọ. Odogwu ada atọ change, o wepụta bundle ọ tụọ ya atụọ. Ọ na-ama m ya ka okwute na-eti anwụọ m anwụọ anọkọta mamịrị ọkụ wa m nsị a ka nje nyụọ ya anyụọ. Ọ sị m nyụọ ya na akwa gị nala ụlọ sụọ ya asụọ. We talking money, you are talking amịlị ọkụ pụla ebe a jọọ. Ofu obi si m pụọ, ofu obi si m kwechiri tibe nkwa m ntọnụ anya na moto bụ ego ihe nwanụ kwụsị ịkpa m. Ọ na-abọ m ego na-eti bye bye to poverty, from nobody to somebody. Ọ ya na-emu na too much money. Chukwu na-agọzi ọgaranya ga-agọzikwa everybody. Gọzie all my men with too much money wey no go fit finish. Let's go there. Enyere gị 1 million irie, 2 million irie, Chukwu nyezie gị 100 billion isie, mgbaricha anya ka m fụ. Obi ihe obi, obi abaghịwa, ngwa ya ọba Chukwu ka onye gị ndụ na gị nni. Hey, ifuru disie, onye ọbụla na-agba mbọ ga-eso nweta. Maka na ịkpata ego ị bụrụ big boy, onye ọbụla chọọ ka unu sekọ foto chaka m. Give me chance, I want to make money. Olisa nyeze mụ na my men na Latin nnukwu ego. Olisa, you know say money stop nonsense. When you get the money, you go dey make sense. You no go dey jump fence 'cause you no test. You go pay your bills with no stress, no. Omume gị ife nwanne. Ikweluzie na ọ na-eme o. Abọm ikwetazie na ọ na-eme o. Ogwu ajọka. No be lie, nwoke need dị handsome, ọ bụlọkwa handsome of the face. Ijide something na hand dị handsome, that is the case. Gwafa na ọ dị ya ndị jinja ga anyị don sonye ịchaka. This year Chukwu ga-enye gị nnukwu ego. N'ọba Chukwu ka onye gị ndụ na gị nni. Hey, ifuru disie, onye ọbụla na-agba mbọ ga-eso nweta. Maka na ịkpata ego ị bụrụ big boy, onye ọbụla chọọ ka unu sekọ foto chaka m. Give me chance, I want to make money. Olisa nyeze mụ na my men na Latin nnukwu ego. Afa dị egwu bụ 100 billion afa nnukwu ego. Olisa gọzie mụ na my men with nnukwu ego. Anyị bata occasion, yes, aka na-ekwu ya bọba ego and I bọta money for 4 hours, aka na-atụfu ego. Ha egwu a na-atọcha bidie n'isi bidie n'isi. Endless ewelugo beat pịaka m isi. Ọba ịnụcha iji lead ghasasị m isi. Pịa speak record bam ewo ọrụ na n'isi. First class mixing. Class mixing. Class mixing.